Yes. Pool of Bethesda Healing Ministry kebao. Miri adoni. Uncle Temiri. Come kuru miri den son. Come kuru miri son. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke nwanne anyị nwoke bụ Maazị Ezauku Ejiofor zipụtara n'iru akwụkwọ efere mba ụwa ya, bụ ihe onyonyo na-egosi ihe ya na nwanne anyị nwoke nke ọzọ bụ onye ụkọchukwu ka ọgwanụ ka nsị onye amụma gara. Kedu ihe mere ebe ahụ? Ya bụ ihe mere na steeti Imo, dịka ya bụ Maazị Ezauku si wee kwuo. Ọ sị na o nwere ebe a kpọrọ ya bịa ka ọ hụ ala a na-ere ere. O wee gaa n'ihu ala wee nọrọ ebe ahụ wee na-anụ na gburugburu nso nso ya bụ ala ebe ọ gara ịhụ. O wee sị na ya nọ ebe ahụ wee na-anụ ka ya bụ onye ụkọchukwu na-ekpe ekpere ma were mgbịrịgba wee na-agụ egwu n'ụlọ ụka ya. Maazị Ezauku ejekwuo ya ma gaa soro ya gbawa egwu ebe ahụ. Ma mgbe ya bụ onye ụkọchukwu hụrụ na ndị dowere ụgbọala wee bịa soro ya gbawa egwu, ọ tọrọ ya ụtọ n'obi nke ukwuu. Ya bụ ihe masịrị ya. O wee mechaa malite kpewere Maazị Ezauku ekpere, gọziwe ya, sị ya na Chineke ga-agọzi ya. Kpechara ya ekpere tupu Maazị Ezauku ewee wepụtazianụ ihe o ji wee bịa, nke na-abụghị mụ a ga-akọrọ gị ya. Ya mere, ogologo kwa dị mmanụ ka mgbede ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'etiti ha bụ ụmụnna ya abụọ. A sịla na Solex si kama lere onyonyo ya. Na-abịa bịa onye ụka ọhụụ n'anya. Piano. Kọwa na na-adị mma kọwa. Ndị be ndị ewu. Welcome. Ebe a wụ Imo State. Yes, ebe a Imo State. I bịara property. Okay. So mfoge ebe na-akụrụ mmụọ egwu n'ime. Chineke ka eluigwe n'ụwa ka nna. Ebe na-akụrụ Chineke bell. Yes. So nsi ndị egwu na-aba m na brain. Kọwa dị again. Uzo alakere m ndị Imo State. Ha na-eme ihe dị mma. So na-ege ntị. Ihe mere ebe a oge ndị obere. Ka mụ na mma mkpọrọ m bịa ọrụ ebe a. Abịa eburu akpụ. Then Mama, I'm very small. Let me 8 years or 10 years. Ya pon non. Shema. Eba. Na so na so la. Never can get church. Get church over church. Mam wa go yash e. Na never can get church ever. So ye ru oga. Nda mu kwa bam na achọ ime pere because ozi atara. Di ike ma agacha Cameroon. Ozi akpọrọ nlọta. Ma aga Cameroon ozi akpọrọ m lọta. Ogwezo, ije Cameroon. Abiri Cameroon now. And those here, you will Chineke wono ka abịa kwanata. So yes, abịa wuo ya. Ka mme ya short abịa wuo ya ebe a. So dike wuru ebe a. Ihe na hụ ebe a uju o. Osisi a na ebe a uju. Uju a. O nwere uju na ebe a na uju a endless. Onwe ebe uju na ihe. Ihe na hụ ebe a uju. Yes. Ebe a na. Ihe a uju gosi gị na ihe a wala nsọ. Yes. Ihe a Pool of Bethesda Healing Ministry kebao. Miri adoni. Uncle Temiri. Come kuru miri den son. Come kuru miri son. So eba wala nsoko owu. Eba Pool of Bethesda Ministry. Ano na ekpere ka ha dole otu a. Chineke gozie nna. Akwụ na mbata anọ gabe ha goziri agozi. Ise. Dịka nụ hụrụ ihe Jehova na-eme ebe asị na ọ dị mma. Onye nwa gozie nụ.
mmụọ ọjọọ na mmadụ agaghị ga-ahụ m mmụọ ọjọọ na mmadụ ọjọọ na-atụ nnụ ga-anwụ mana prophet kedu prophet a na-etu awụ m Apostle Angus Amadi Apostle Angus Amadi ifunugo mmụọ ọjọọ anya mmụọ ọjọọ ifunugo ya anya nke ahụ wụsị ihe mmụọ mba ị nọ na mmụọ nke ahụ wụsị ihe ị mmụọ bụ onye mmụọ ọmụa irinugo nri na mmụọ nri mmụọ ọgwụ iriri nri ụtụtụ a orube mgbe ya mana ị ka ya eri gị na mmụọ ndị na mma emebiela nke Jehova achọrọ inye m mana ị na-eri nri everyday ana m eri nri onye nwe ya nwere nri mmụọ na nri ihe ga-eme ka ana m eri nri mbọsị Jehova chọrọ ka m rie mana ọ bụ na iri nri agụụ ya na-agụ gị ọkụ ya but e nwere ebe ị ga-emeru ekpere gị ba dry fasting one day naanị agụụ ga na-agụtọ gị one day naanị Chineke ga-esizi na mmụọ na-enye gị ma mmiri ma nri ile ekpere ahụ ezuo oke ị ga-ebu nwa ọnụ kịta for 1 year na-erighị nri for 1 year erighị nri ma ọ bụrụ na Jehova kwuo Jehova ga-eme ibu ọnụ 1 year ma nri ọ bụ ihe Jehova na-anaghị eme Jehova eme ọkwa ịkọrọ ebe a gbamgbam bịa ọkwa ịkọrọ ebe a gbamgbam ọ Jehova kụrụ ya gbamgbam dịka ntụziaka si yes or no ọ gị kụrụ ya gbamgbam ka Jehova kụrụ ya gbamgbam dịka ntụziaka Chineke kere eluigwe n'ụwa si chọọ ọ gị kụrụ ya gbamgbam ọ mmadụ kụrụ ya ka ọ Jehova dịka ọchịchọ Jehova si chọọ ka eji mee ya nyenwa ka m na-ekwu onye kụrụ ya gbamgbam ọ mmadụ ka ọ Jehova yes or no ihe niile bụ simple wezo ọ mmadụ ka ọ Jehova ọ mụnwa gị nwe ihe niile na-endere ebe a dịka ntụziaka Chineke mmadụ na-eme ihe mmadụ kwara akpụ iyi kịta mmadụ ka m bụfe ebe na-akụrụ ndị mma egwu bịa gbasoro oge na-agbara Jehova ihe na-eme ihe onye na-atụrụ aja oke mmụọ oke mmụọ Chike Chineke na-eze kedu eze niile Jehova bụ aha naanị ya na-asa Jehova ịma na ihe anyị ji gwu ihe na-esi na ajọ mmụọ na-achụ anyị wee jụ gị ifunu gị ajọ mmụọ anya ọwa ajọ mmụọ na-afụ ajọ kechifu ajọ mmụọ ị ga-afụ ya ma bịa gosi m nọ n'ime bịa ebe ahụ aha nke nna na akọkpara na nke mọsọ ka ị baa n'ime chọọchị gị ka m soro gị kpee taa na-agụrụ m egwu ka ebe na-agụrụ egwu ebube dị ngọzi Chinefe ebube dị ngọzi Chinefe ebube dị ngọzi eligbo ebube dị ngọzi elikebo ebube dị ngọzi ọgbọdọbịo ebube dị ngọzi apeligo ebube dị ngọzi ejihanimo ebube dị ngọzi mata mata kwekọdọkọkọgota mata mata elụwa ya nwa mmadụ ndụ ekwere onwe kpọba ndị Jehova jekọ onye na-agọzi nnu Jehova nọnyere nnu ihe nchọrọ inyere gị aka bụ na enweghị ajọ mmadụ enwere ajọ mmụọ ihe nwere ụwa bụ ajọ mmadụ and ajọ mmadụ a bụ fisikal a na-afụ ya anya ndị na-etiriti fọkọp ajọ mmadụ bụkwa mmadụ kwa fisikal enwere mmụọ na-agagharị n'ụtụtụ ma ọ na-efife agbakụrụ ajọ mmadụ agbakụrụ ajọ mmụọ nkọwachala gị ife ga-eme ka anyị dị mma gọọmenti Chineke agọzigo ụwa niile ndị ga-eme tata ka anyị nwee sekuriti a na-akwụ anyị ụgwọ ụmụaka na-aga free education free health care ụzọ anyị adị mma accident akwụsị bụ gọọmenti ọ bụ mmadụ ị na-ekwu so na ihe anyị ga na-eme bụ ikpegide ekpere ebe a kpere 100 years anyị ma nwe ụdị ya ọ bụ na m na-aga unite na-ege ntị ọ bụ na ya unite agịda jee gọọmenti haus jee gụọ egwu a mụ na gị na-agụ na-agụri ya gọvanọ ị na-anụ ịgụkọta ya gọvanọ si ka m mere ndị a ife a ha yes ihe a na-akpị ya bụ peaceful na-ege ntị ihe a na-akpị ya peaceful demonstration mụ bụ onye omenala ejikwa m ọjị ejikwa m ọjị nke akwa ọjị mụ bụ onye omenala ọzago ụwa niile ekpere ịchọọ kịta na otu na ọgịda mmafuru gị nwe Chineke ya asị m kwutuo gị onye ga ọga asị ka m gọkpọọlụ gị ọjị na-eji m ọjị nsị na ndị ichie ebe anyị ga-anọnyelu gị na-ekpu ise n'ikpego nke gị mụnwa na-agụ nke mazụ onye omenala ndị ichie ndị anyị ibi befa ga-anọnyelu gị mepee gị anya na-ege ntị mepee gị anya ka ị maa na onwelo na religion ndị ọcha butere ebe a bụ wayo ị na-anụ ya na-ekwu na-ege ntị ngwa m jụọ gị ajụjụ na-ege ntị kedu afọ Igbo gị ịgbapụla ọrịa jụgodu m ịgbapụla nsogbu ịgbapụla ọnwụ ịgbapụla ihe ọjọọ ebela bi imebi ya ngwa jene ka m kọwa jụọ m ajụjụ na prọfet bịa ka m zara gị bịa ka m gwara gị m ji gwa gị n'ọwa ya bịanụ bịa ka m jụgodu gị ofu ịza m ngwa ka m jụọ gị ihe ọgwa sị na Jizọs na-eme onye dara ngwụlọ ọgaba ije
since amụrụ gị ruo ote nwe onye mma vileji ya dala ngwụlọ Jizọs na ọdabeji yes or no ụmụ Chineke mere na bụ ife njọ oge bụ ka mkparị kewe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ọ ihe obere ihe ama m na mgbe nwanne anyị nwoke ahụ bụ onye ụkọchukwu mgbe ọ hụrụ ndị dowere ụgbọala ma bịa soro ya gbawa egwu ọ ga-eche na Chineke eziterela ya members na o nwetala new members mana ọ maghị na antikraịst bịakwutere ya adị mma. Ihe onyonyo a butere nkwumuche onye dị iche iche na efere mba ụwa ebe ya bụ Maazị Ezauku tinyere ya maka na ọtụtụ ndị mmadụ bịara na-asị ya na mkparị ka ị kparịrị ya bụ nwoke site n'ịgawa ebe ọ na-ekpe ekpere na ebe ọ na-aka ụka ya wee gaa nyewe ya nsogbu gaa kọwara ya ihe ọzọ na-abụghị ihe okwu maka ya wee pụta n'ụbọchị ahụ na ọ kparịla nwoke ma kparịkwanụ okpukperechi nwoke ebe ụfọdụ ndị ọzọ na-asị ha taa unu gbafuo kedu nke bụ na ọ kparịrị nwoke n'ije n'ụlọ ụka nwoke ga-agwa ya okwu ọzọ n'ọkwa otu ahụ o si wee gaa na ụlọ ụka nwoke ka ndị ụka si wee na-aga n'okwu arụsị ndị be anyị mgbe ụka bịara wee na-ezi ozi nchegharị nke ha ji wee tọghata ọtụtụ ndị mmadụ ndị dowere ọdịnala wee gawa ụka. Ndị dị otu ahụ wee na-asị na onweghị ihe ọbụla Maazị Ezauku mere n'akụkụ ahụ maka na ọ bụ otu ntọghata ahụ ka ya onwe ya chọrọ ịtọghata ya bụ nwoke onye ụkọchukwu. Ma gị bụ onye na-ekiri ihe onyonyo a deere ebumnuche gị kedu ka i si wee hụ ya bụ ihe nke mere n'ihe onyonyo a anyị kiriri ugbu a deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye ekelekwa m gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze mụọ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.